Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Ana m asị mgbede ọma. Ana m ekene nwoke na-ekene nwaanyị ebe ọ bụ na isi na-ekene anyị. Ana m ekene gị, ana m ekene onye ukwu na-ekene onye nta. Ana m asịkwa ka tata mara anyị mma. Tata bụ afọ fụtara anyị ndụ, afọ fụtara anyị udo, afọ fụtara anyị dị mma, afọ fụtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, udo obi n'iru, udo obi n'azụ, ogologo ndụ na-arụ isi ike, ịdị mma ka anyị na-aga ọfịa wee na-asị na chi anyị na ezumezu mmụọ niile anyị na-atụrụ aja ga-agọzi anyị. Ha ga-enye anyị ogologo ndụ, ha ga-enye anyị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, ịdị mma, udo n'aka anyị n'aka ebe, bọsị afọ, bọsị nkwọ, bọsị eke, bọsị orie, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Ndewo na nna Igbo, aka bụkwa m onye nke gị Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ na-agbasi afọ ike na-alụkwalụ mmụọ dị iche iche na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ụzọ ndụ n'ụzọ eziokwu ka ọ bụ. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpere Chukwu site n'aka ịkwụ ọtọ wee bie ndụ chaa isi awọ. Ana m asị gị ọwa onye Igbo na-achịtaba azụ n'ọdịnala Igbo ebe ejidebere ka ọ bụ. Ọ ụzọ ndụ n'ụzọ eziokwu ka ọ bụ. Ọ bụrụ na tata wụ izizi gị sonyere anyị, ana m asị gị nnọọ, echefukwana ibinyere anyị aka ma soro kesakwa ozi a ka ụmụnne gị na ndị ikwu na ibe gị na ndị enyi gị nwee ike wee soro keta oke na mgbasa ozi ọma ọdịnala anyị nọ n'ime ya. Ọ bụkwa na anyị na gị dị mbụ na-emekọ, ana m asị gị jisi ike gị nwa bụ onye Igbo, ka chi ikwe okike gọzie gị ma gbaa gị ume, ka aja niile na-achụ na ọfọ niile na-agọ ụlọ ọfọ ndụ metalụ gị mkpụrụ na ndụ otu nsi kwuo ya ka ọ ga-esi dị ise. Mgbede ọma Maazị Tony, ana m ekene gị ka tata bụ afọ malụ gị mma. A sị m echefukwa na ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, dere m meseji kịta, dere m ajụjụ ọbụla kịta. Finish ana with my lecture, mma jee zaa ajụjụ ọbụla ị jụrụ m. And biko ndị a na-akpọ m na fon, biko nọmba m adị open for calls in the afternoon. Biko na ana m ayị unu, onye chi ịkpọ m ya kpọọ m n'abalị as from 789 ịkpọ m ihe nweta m. Biko ọ idere m meseji ngwa gị mgbe ya akpọ m ga-adị free, maka sometimes even that time adị m adịcha free, ọ depend. Mana biko call ihe is a no go for me. Kama idere m meseji mma reply meseji gị ọsịsọ. Biko ana m ayị unu ka anyị nkwa n'ike na-enyelu ndị ọzọ aka, because ọ bụrụ na ị nọrọ ebe ị nọ wee send ego ka alụ ọrụ gị ọrụ, na-alụ ọrụ gị, mmadụ abịa kpọọ m wee ghasa ihe niile, ịma ndị happy. So bikonu ka anyị na-enyere onwe anyị aka. Isiokwu m ji wee bịa tata bụ mgbede ọma emergency extra. Ana m ekene gị ka tata maalụ gị mma. Isiokwu ji maka ya wee bịa tata bụ ihe dị n'ịgbaje ọsọ agwụ. Ihe dị n'ịgbaje ọsọ agwụ. Ịgbaje ọsọ agwụ, a lot of people nwere ike ọ bụ na ha anụnugo okwu a na-ekwu, ụfọdụ nwere ike ha anụnubere ya. Mgbede ọma nnukwu nwaanyị Nkechi Okonkwo, isokwa na ndị nke ipu wetin. Biko ewekwana iwe nne m, biko ewekwana iwe, m na gị ekwesịghị ikwu na fon, biko ewe n'iwe. Biko ndewo ka tata maalụ gị mma. So ihe dị n'ịgbaje ọsọ agwụ. Ọsọ agwụ ụfọdụ nwere ike ọ bụ na ha amagoro ihe gbasara ọsọ agwụ, ụfọdụ nwere ike ọ bụrụ the first time ha na-anụ ya n'ihe ha. Ihe bụ ịgbaje ọsọ agwụ bụ mmadụ ije mmadụ ije ije ọzụzụ n'ọlụ a. Onye bụ mmadụ ịgbaje ọsọ agwụ, ije ọzụzụ.
Onya bụ ịgbaji ọsọ agwụ. Dịka na mmadụ ịhụrụ ahịa like ịzụ, you want to go and know more about the work through onye ma maka dị ọrụ, onye magoro anya dị afịa, amin. So onya wa bụ otu aka ọ dịkwa na ịgbaje ọsọ agwụ. A lot of people anọgo mebe ndị mmadụ na-ekwusị na so many dibia so nọkịta wuzi fake, na ụfọdụ na-eji amụ ya amụ, na onye ọbụla akpọrọ ọrụ na o kwesịrị ịnọlụ mgbe ọbụla o ji, no, it's a lie. Mmadụ niile nwere ofu grace. Mmadụ niile nwere ofu grace. A na-agbaji ọsọ agwụ, a na-eme ya eme. Ịgbaji ọsọ agwụ abụrụ ajọ ife. And ịgbaji ọsọ agwụ anụnwa for ndị nwere call. Ọ bụrụ it's not for everybody, no, it's all for onye nwere call. Maybe ya kpọrọ ya oku dibia, ma ọ akpọrọ ya oku eze nwanyị. Ọ ndị a bụ ndị a na-ekwu okwu ma ihe gbasara ịgbaji ọsọ agwụ metụtara. It is not just for anybody, because maka onye ga-ege ihe a wee si na agwara ọmasị ịgbaji ọsọ agwụ ijewe, no. Ọsọ agwụ maka ndị nwere ọkpụkpọ oku. Because ihe ọsọ agwụ ji wee dị mkpa na nke ikpeazụ bụ na so many of us lose go our history. Many of us lose go our background. Onye dịka mụnwa, mgbe m bidoro ọrụ ọhụrụ, amaghị m ka esi agụ ọfọ ọjị. I don't know how to pray with kola. Amarọ m ka esi amarọ m ka esi agụ ọjị, ịgbawa ọjị ka ihe esi wee dosia. I don't know anything. Amarọ m ka esi atụ mmanya. Are you getting it? So until as time goes on, mmadụ na-asị m mee ya ụta. Of course, saw somebody nọgoro into it na asị m mee ọjị ahụ taa, mee mmanya ahụ taa, mee nka ụta, mee nka ụta. Are you getting it? Ọ bụrụ enwere primary ịgbaji ọsọ agwụ, mana nke m na-achọ ịkụzi bụ maka ndị akpọrọ ọrụ specifically. This one m na-akụzi bụ for ndị akpọrọ ọrụ. Ọ bụrụ na akpọrọ gị ọrụ, ị nwere every right ịgbaji ọsọ agwụ. Ị nwere every right ịgbaji ọsọ agwụ. Gbaji ọsọ agwụ ebe ị laikere. Onwe dibịa mara ọ na-adabara gị na ya na-abụ, gbaji ọsọ agwụ bịa. Onwe dibịa ma otu o si alụ ọrụ dị gị mma, gbaji ọsọ agwụ bịa ka onye a ntụzielu gị aka. Mana before ịgbaji ọsọ agwụ, you must know that na this is what you want. This is the area. Otu aka esi chi ịrụ ọrụ gị, chọrọ ịrụ ọrụ ajọ ọrụ, ịchọrọ iji gift gị wee zụọ ndụ, then iwe mara ụdị dibịa ị na-eje bịa. Because ọ bụ na akpọrọ gị ọrụ, iwe jebebe dibịa na-agba ajọ ọgwụ, ọ ihe a ka ị na-eji ịmụ n'aka ya. Iwe jebebe dibịa na-akụ nsị, ọ ihe a ka ị na-eji ịmụ n'aka ya. Ọ ya put gị so many things ị na-amara anya ya. Ọ dịghị abụ ịpụta to come out of that thing ya adịghị difficult. So ịgbaji ọsọ agwụ dị mma. But before you go, assess the person in Ejebia. Make sure it is not someone that will even hijack your spiritual gift. Make sure it's not someone that will tamper with your gift and your power. You understand? So, ihe gbaji ọsọ agwụ ji dị mma bụ one. Ịma ọrụ anya, o nwere ọrụ ị ga na-alụ. You need to o nwere ọrụ ị ga-alụ. Ọ bụrụ ọrụ ị ga-etinye herbs ma ọ gbara ọgwụ. O nwere ọrụ ị ga na-alụ, ọ bụrụ ọrụ ị ga-ego spiritual materials alụgara alụ wee dosa n'afịa. Ọ bụrụ na ị gbajere ọsọ agwụ, ị ga na lag behind. Ịma mmacha different spiritual, like all this primary spiritual material like oils, oil, incense, candles. Ịma mmacha na candle a, na this color of candle na ị na-alụ ọrụ dị otu anọ nke gị ga light, ma candle afọ ya otu anọ nke gị ya, ma ị na-alụ ọrụ dị otu anọ incense dị otu a, nekwa name of this incense, ihe akwa incense ka ihe a ka ọ na-alụ, ma nekwa this oil ihe a ka ọ na-alụ, nekwa if I'm doing this kind of work ihe a ka m ga-eji wee mee ya. You understand? Apart from that, you will be grounded very very well gbasara your journey. Ọ ga-adịrị gị easier ma ọ bụ na ịgbaji ọsọ agwụ. You understand? Dịka onye akpọrọ oku, mgbede ọma Kevin Innocent.
ndewo, ekene m gị. Kingsley Boy, nọmba a ga-eji wee nweta m bụ ịchọrọ idere m ozi na WhatsApp, anaghị akpọ m akpọ. Chọrọ ide m ozi, ịchọ ịkpọ m, gwa m na ịchọ ịkpọ m, gwa gị mgbe m ga-adị free maka ana m adị busy steady. 07037311663 07037311663 07037311663 ọnọbụ ị ga-eji wee nweta m, dere m ozi na WhatsApp. So uru dị na mmadụ ịgbaje ọsọ agwụ bụ you will be exposed to so many things. You will automatically drive knowledge from that person ị na-eje bịa. Ọ bụ na onye wee ezigbo mmadụ ga-agwa gị eziokwu, hazie elu gị ụzọ gị n'ụzọ kwesịrị ekwesị. Ọzọ dị ka ịbịa gbasara ịgbaje ọsọ agwụ bụ na mgbe ị gbajere ọsọ agwụ, o nwere some things onye ahụ ịgbajere ọsọ agwụ bụ ya na demand from you. It is not free. O nwere onye ọbụla ị agba ọsọ agwụ je bịa that will do it for you free of charge. Enwe ndị na-acha, onwe onye ị ga-eje bịa depending ka gị na ya si dị, o nwere ike ọ chaji ya gị ego, you understand, ọ sị gị o nwere ike ọ dipendịrị ego nọ like, ọ dipendị ya na ndị nke ya ka ya na ndị nke ya si alụ. O nwere ike ọ chaji ya gị ego, ọ sị gị ego ka ọ ga-eji, ị ga-akwụ ya. O nwere ike ọ bụrụ na onye rụrụ gị ọrụ, lụgasịrị gị ọrụ, mebidosigharịrị gị ụzọ, mebi ma ọ rụkwa alụ gị ọrụ mmiri, no chụkwasị alụ gị mmụọ gị na ya so then dozielu gị ihu ọrụ gị. Ọ bụ na onye melụ gị ihe ndị, onye a nwere ike ọ dipendị ka onye a si alụ, onye a nwere ike ọ choose to consider you. Onye a nwere ike ọ sị gị ngwa weta ji, weta mmanya, weta ọkọ, weta ọjị, weta nzu na edo. Ihe ndị a ọ bụgodo uri na ekwuru onye ahụ ụgwọ, from that money ekwuru onye ahụ, onye ahụ ga-ewepụta ego wee go those materials ka ọ ga-eji wee mee gị introduce to mmụọ ya na ya so. Those materials ka ọ ga-eji wee mee gị initiate to temple ya, that even if na ịnọrọ nso ịkpọkọ mmụọ so onye ahụ na ha ga-aza gị because na gị na ha abụgoro ofu. Ihe ọzọ bụ na onye ahụ ọ bụ na onye wee ezigbo mmadụ and ọfụgo na gị nwa nwere good spirit, onye ahụ nwere ike as time goes on ọ na-akụzi gị ọrụ, o nwere ike isikwa gị ngwa na ọrụ a gị rugoji ya, o were ya test ya your power. Are you getting me? Ọ bụrụ mmadụ niile na-adị opportune. O nwere ihe m ga-agwa unu mgbe m bidoro ọrụ, ebidosi m ọrụ. O nwere this girl gụrụ n'iru osisi hụrụ mụ na-atụ egwu adị popular now. When I was just starting, before mbido gbaba afa, if I tell you not this girl ka eji iru ya wee na-agụzi m afa na nrọ, will you believe it? Ọ bụ na ngwa gị, and that very day ka mbido like what the girl, it happened 3 times. I noticed that this girl with pure spirit. Chinaza Adigbo, many people my father Maria, all this girl iru ya ka eji abịa awụrụ m afa. But the funny thing is that even since then till now, money na have enwe opportunity for one on one. Are you getting me? So ihe na-achị gwa gị no mmadụ ka mmụọ ga-eji wee haziri gị ụzọ. Chukwu gọzie m abụ n'aka mmadụ. Onye ọbụla sị gị na ije gbaje ọsọ agụbe mmadụ na n'ofe ekeke ewu is a lie. Onye ọbụla sị gị na ije gbaje ọsọ agwụ na be mmadụ na iwu fake na akpọrọ gị oku na ị na-asata ọgwụ asata, onye ahụ na-akọ shit. Because even spirit nwere some things a ya akụzi gị, o nwere ka a ga-lead gị to mmadụ ya akụzi gị. Take this or leave it. Ndị kwuru okwu si na Chukwu nyelu m aka, there is no time God will come down from heaven ebe nwa n'ọnọ to come and help you. Chineke wu mmadụ ibe gị ka ọ na-agbanye ọbịa nyelu gị aka. That you are having problem bụ mmadụ ka eji asetịrị gị problem. That you are having good luck, you are having favor, mmadụ ka eji agọzi gị. Ọ mmadụ ka a na-ezita na ndụ gị ụzọ wee mepee. Ọ mmadụ ka a na-ezitakwa na ndụ gị iwe nwee problem. O nwere mgbe ị afụ devil a na-ekwu okwu ya, devil abịa n'ụkwụ ya na-abọ bịa mewe gị ihe. Devil a ndị mmadụ na-ekwu okwu ya, ọ mmadụ bụ ọgbata uhie, ọ mmadụ bụ ngozi. So you must pass through somebody. Ọ dị ka ndị nwere ọgbụgbọ okwu, ndị chọrọ iji aka ha wee mee onwe ha initiation. Ma chọọchị ahụ ị na-aga,
ma pastọ ahụ na-aga na nke ma fada ahụ na-edoro gị confession fada ọ sị gị na onye wachiri onwe ya echichi. ị mara na echichi ọbụla mmadụ na-echi na onye nọ na data echichi ka gị echi gị ya bụ echichi, mana ị na-echi ọzọ ifunugo onye ji aka ya wee chi onwe ya ọzọ, ọ ndị nọ na ya bifo ga-echi gị ọzọ. apụtasị gị na ije gbaje ọsọ agwụ na onye ọbụla ji emu ọrụ na onye is a lie, na onye ahụ fake, na onye ahụ fake na-akpọrọ ya ọrụ. It is a typical lie. When I am teaching this, ka ha queen I continue to live in that mentality. You have been live in that mentality. Because now we stage or ya be in spirituality. Before self you receive a direct message from Hasso. A lot of people they receive direct messages before, but because of the kind of life Hamegronwe involved in, it made them they lost that contact with that spirit. So all mother can pass through. They may use that person as time goes on, you know what, blend what things. You bring those spirits closer to yourself. Igbaje also would be very, very important. Obu no onye jebi ya onye ga-agwa gị eziokwu ma onye ga-akụzi gị n'aka ịkwụ ọtọ, you will just within 2 months jebi ya you will see is this me. Ụzọ emepe. Ndewonu. It's time to answer questions. I will not go far with this topic. Okay, this person say, Ezenwanyị, please, can you teach about Oji and Oji position? Okay, akuzi about Oji, but I will not go far with Oji reading. Ihe me na mama ga far with Oji reading, bo that ihe dị n'Oji reading wo intention. Ihe kwuru we cast ya the Oji. Anyway, I'm going to teach about that. By God's willing, tomorrow, Makuzi Makoji. This first person now, Makuzi Makoji Echi. I'm going to I could go Makoji several times, but when they make video upload, I don't think Mama Kuzgi are alive before, I don't know. So, but I'm going to teach about it tomorrow. So, please, I've tried so hard to know my element, but my parents couldn't remember. But it really disturbs me. Oburu na each date of birth again. English date of birth gị n'iji date amụrụ gị n'oyibo maybe amụrụ gị November 1989, November 6, 1989. Ihe ị ga-eme wee ije na Google gị ịtype Orie calendar. Orie calendar. If you just type Orie calendar, it will bring it. Ị ga-afụ ebe ọ ga-ebupụta, ị ga na-click, it will take you back to your year of birth, your month of birth and your day of birth. For market day or dabara. But obu need the unfortunate that you have lost those information. Ihe ga-eme wa afa ka ga-agbara gị, afa ka ị ga-ejizi wee mara ma wa afa eke ka ị na-azụ, ka owore ka ị na-azụ, ka ọ bụ afọ ka ị na-azụ, ka nkwọ ka ị na-azụ. Mgbe gboo afa ka eji ama, ọ bụ na onye ndị be ha na-echetazi nke afa ka eji ama afa onye ahụ na-azụ. So Orie calendar, because of gini na in on a modern world, onya mere nji we sigi je na Orie calendar. But if you have lost them, e mara na afa ka ga-eji we trace ya back. Thank you. Okay, thanks for the number. Ndewo. What can I do so that I cannot forget my dream? I want to know about dream. Ọ bụrụ na ị na-alọ nlọ, mma akuzi maka nlọ after the first topic. Mma akuzi maka nlọ next. I've thought about nlọ so many times, but I will still go on live so that ndị na-aghọtara will understand. Ọ bụrụ na ị na-alọ nlọ, ị na-echetazi nlọ gị, o nwere ihe nwere ike ibute ya. Negative energy bịago nso, ọ ga-emenwu gị na-echefu nlọ. And then nwere ọtụtụ ihe nwere ike ime mmadụ negative energy be and so when an arrow is being fired against you spiritually, negative energy is there. When you have refused to settle and align with entities again a hassle, those that you are supposed to have made peace with, on a buta negative energy
and those things will start taking those positive energy that may give you information about things, how things are going with you spiritually. Then ihe ọzọ nwere ike ịpụta such thing bụ ọ bụrụ na ị na-ehi with nwunye mmadụ, if you are committing any kind of abomination, ọ bụrụ na ị na-eme arụ, ọ bụrụ na unu chọrọ ka nkụzie ihe gbasara arụ, unu agwa m na ụchọ ka nkụzie ka o doo unu anya. Ọ bụrụ na ị na-eme ihe gbasara arụ, o nwere ike ime gị gịnị, negative energy abịa gị nso. Ọ bụrụ na ịwụ somebody bụ onye akpọrọ oku, akpọrọ gị ọrụ, ị na-emeghere ụmụ nwaanyị abortion, ma ị na-etegharị afọ ime, ma ị na-sleep from one man to another, ma ọ na-sleep from one woman to another, meanwhile ị na-arụ ọrụ gị ahụ, it can bring negative energy to you, and that one can make you to stop seeing dream, because dream bụ third eye, ebe a ka ọ na-anọ. It is your third eye, and once that eye close, you become blind there, you will stop seeing dream. Are you getting me? Even when you see, you will not remember, because gịnị, that eye enwego problem. So mma akụzi ihe gbasara nlọ, and what you need to do ka ị nwee ike na-alọ nlọ, na-echeta nlọ gị. I am going to teach about it. So unu gwa m, unu achọrọ maka ọjị first ka unu achọrọ maka nlọ first? Ọ bụrụ na ọjị ka unu chọrọ first, unu agwa m, I will teach it tomorrow. Ọ bụrụ na nlọ, unu agwa m, I will teach it tomorrow, and I will tell you what you need to do so that your dreams will start becoming clearer to you again. Okay? Please, ma, I used to dream before, but now nothing shows up in my dream. Okay, nothing shows up in my dream. Only rubbish I have seen this time. Sorry, it's not funny, but the write-up is funny anyway. No problem. When I will teach about dream, okay, one person, if we go back a dream, one person says I should teach about dream tomorrow. If we should go by dream tomorrow, I'm going to teach about dream tomorrow. I'm going to teach about dream. If all of us have accepted I should go by teaching about dream, tomorrow I'm going to teach about dream and what we should be doing so that our dream will stay. I The third one can say, I have the same market day of birth with my chi. It is perfect. Can I have the same market day? Okay, can I have the same market day of birth? It is possible. All the very much possible. This your topic is exactly what I wanted to discuss with you. Can someone's destiny be hijacked from all those people selling herbs? Can someone's destiny... See, your destiny can only be tampered with when you don't know whom you are. Your destiny can only be tampered with when you don't know whom you are. For you that have settled forces with you, nobody can take away your own. Because those forces you have settled, they will always be. So are you getting me? Sorry. So it depends on the spirit of the person they are dealing with. If they are dealing with someone with a weaker spirit, or someone who does not know about, imagine that they can actually hijack the person's destiny. See, I have seen someone, a woman came to the water one day. Ihoji umakia webia mmiri is because of her sex girl. This woman bu edibia kobo, and she has a... So I'm answering this question in respect to this question. If people that are selling herbs can steal people's destiny, all question I can answer, because when I'm busy here talking about people, not to call me again directly. They are calling me, so people are calling me, they are interrupting the live video we are doing. So I'm sorry about that. So on we go a lady for. So I be na mmiri one day. Ihe ji makia we bia wo a girl na alu sex girl na akia. So this lady bu a dibia or eneze nwanyi ka obu, you know. So the lady na the girl na-ele ahịa na akia wo ezigbo onye mmiri. O ezigbo
onye mmiri, that is Ombori ka ọ bụ ezigbo ngozi ndị mmiri, mana the girl amara onye ọ bụ. She does not know whom she is. Do you know what this lady did? O jee buru ngwongwo wee bịa n'isi the girl na mmiri, without the girl's knowledge, without the girl's consent. Buru ngwongwo wee bịa n'isi the girl wee buta aja na mmiri, so that ka ndị mmiri the girl wee na-eme gịnị, wee soro ya na-emepe ụzọ ka business ya na-eflow, using the girl's star for her own benefit, for her own selfish interest, without the girl's knowledge. Because na the girl amara onye ọ bụ. Are you getting me? But for someone ọ mara onye ọ bụ, o nwere ihe mmadụ ahịa anapụghị nke gị, as long as you know yourself, as long as you are in good rapport with mmụọ gị na ha so, as long as na ndị kwesịrị inye ihe niile ị na-enye ha ihe, o nwere ihe ọ bụ na mmadụ ama nnapụ gị oke gị, mmadụ ama nnapụ gị nke bụ nke gị, unless the very day you start soiling your hand, the very day you start soiling your hand, those positive spirits with you fire arapụ gị. But as long as they cannot in good tune with ha, mmiri a na-awụ n'okwute ka ọ bụ. Dream, please. Mgbede ọma eze nwa, ndewo Maazị IG Nwachukwu, ana m ekene gị ka tata mara gị mma. Okay, tell us about dream first. Oji first, please. Wahala don start now. Upon forgo wahala na this our class. Some people are saying Oji, some people are saying dream, some people are saying Oji, some people are saying dream. But the definite thing here is that all of us, we are all going to witness this topic, and it won't take long. Tomorrow and next, we are all going to witness these two topics. Upon all can with a topic also that you want us to talk about, please drop it. If you open on with a topic also dig important, each or can you makia, drop it. Kai na ganiru. Ịma na afa mbụ agbara ọma ụzọ mmiri. Unu ama na ụzọ mmiri anaghị echi echi. In this journey anyị adịghị enwe hold up. In this journey anyị adịghị enwe, we don't entertain gallop, we don't entertain hold up. Ebe ọbụla anyị fụrụ ụzọ anyị esi ụzọ ahụ wee gafee. Ọnya waba afa m. Mmiri ada ama na osisi kwụ n'ụzọ. Mmiri ada ama na okwute kwụ n'ụzọ. Mmiri ada notice any barrier. Ebe ọbụla ọ fụrụ ụzọ o tinye isi. Ọnya waba afa m. So, ọbụna can with the topic. This person say, I used to have bad dreams, even seeing python and different types of dream. What does that mean? You used to have that bad dream. Pythons. Ọbụna ị na-ahụ python na mmiri na nlọ, ọ represent water deity, water goddess, alụsị mmiri. Ọ ihe ọ pụtara. So you go and check your connection with alụsị mmiri. You check ma na mmiri kpọrọ gị ọrụ ka ọ nọ nwaanyị mmiri ka ọ bụ, but ifụ agwọ na nlọ ihe ọ pụtara alụsị mmiri. Thank you. Thanks for the answer, but I still need to talk to you. Okay. You talk to me, but not today. Call me tomorrow, as from 8 p.m. I'll be free tomorrow. So for calls, just call me tomorrow. 07037311663. Ndewo. Okay, yeah, so please, can someone raise temporal altar in her bedroom? Yeah, someone can raise temporal altar in her bedroom. But the disadvantage of raising a temporal altar in your bedroom as a woman, in an answer. So those things not scare spirit most time. So another thing, intimacy as a woman. I'm answering this not just for you that asked this question. I'm answering it for everybody to understand. You understand? So oburu na each other is a temporal altar in your room. It is good. The only thing is that you have to abstain, because anything basara intimacy gina nwoke no, you can't do it in that room as long as you want that spirit to stay. 2, your menstruation
iye buputu ya, that is if you don't want it to be affecting your altar too much, iye buputu ya far from your bed, you understand, or man not close to your bed because of someone. Are you getting it? Though more kpọrọ mana you are a woman, and they know how women life is, so ha mee ha kwesịrị ime ha edosela ha ọnọdụ ha separately. Okay. Is it true that people with open teeth come from the water? Sorry, it's funny, oh. It's funny, oh. So me that use needle to open my own. So I come from earth now. Me, this my own is not original. It's needle. I was using needle to open it until I started to have this little opening. So anabu mgbore ezibota mgbore kambo. So pụtazie na esiro na mmiri ihe awu superstitious belief that people that has open teeth are come from water. Ihe awu superstitious belief, and the mana mmiri nwere connection with almost all the elements. So when you keep I've never considered that one. You understand? Mmiri nwere connection with almost all the elements. Mmiri nwere connection with anyanwụ. Ịmana anyanwụ bụ mmiri ka ọ bụ. Anyanwụ anyị na-ahụ bụ mmiri ka ọ bụ. Onye akpatara ndị Igbo ma ndị na-emesi dibịa ike, ha na-akpọ ya oke osimiri nọ n'igwe. Oke osimiri nọ n'igwe. Ebe ahụ ka mmiri na-ezo, mmiri ozuzo n'anyanwụ ka o si abịa. Maka na anyanwụ bụ mmiri ka ọ bụ. And nwere connection with water. Osisi nwere connection with water. That is the reason why mmadụ nwere ike isi gị element ya wụ fire, element ya wụ earth, element ya wụ air. Still na onye ahụ na di mmiri ma nwaanyị mmiri na-enye nsogbu. Have you ever thought of this? So that is it. Please check my question. How can I be born on a Kede and I still be one Ane? If you are born on a Kede, you are Anyanwu. You are one Anyanwu. You are fire element. Either the stars, either the sun, either the moon. You are fire element. One are those people that are born on a 4-day. Ha nwere ike isi n'ugwu bịa. Ha nwere ike isi na ogwugwu bịa. Ha nwere ike isi na okwute bịa. Ha nwere ike isi na ordinary aja na wee bịa ụwa. Ọ ha nwa bụ ndị afọ. Ọ ha nwa bụ nwaanyị. So o nwere ka yesi wee bụ eke bụrụ afọ at the same time. Unless mo na chi gị na-azụ afọ na-azụ eke, mo na chi gị na-azụ eke na-azụ afọ. That one is possible. Someone said that ore is air, not water. O kwuru ọfụma. Onye ọbụla na nghọta nke ya. O kwuru ọfụma. O kwuru ọfụma. O kwuru ọfụma. Oh, everybody wants to be relevant, you know. Everybody wants to be relevant. Afọ bụ ụbọchị aja ana. Ore bụ ụbọchị ndị mmiri. Nkwọ bụ ụbọchị ndị ikuku. Eke bụ ụbọchị anyanwụ. Anyanwụ na-agbara. Ọha nwa na-afụ maka ụbọchị eke. Okay, we are done with question and answer. I'm going to be on question also. Because there is a message on my WhatsApp number, 07037311663. Man, obu no nwere ajụjụ ị chọrọ ịjụ m, nwere ịchọ ka agbalụ gị afa, ma ọrụ mmụọ. Biko, abụrụ m no scam. Ọbụna m bụ scam, I will not be coming live. Please, oh, I am not scam. Makandi anabaga nweta number, they pick my number to call me immediately. Kama mo real or fake. Ejiro ngugwe ma mo real or fake kambo. You must respect my own policy, because if you pay me to work for you and another person is interrupting your work, you will not be happy. Some of these people that I work for, I know how they labor, I know how they suffer before they can be able to raise the money.
so anaghị m like mmadụ tacha afụ gbakpọta ego send ya ka rụọ ọrụ ya ọrụ. Ọ bụrụ na ị kpọrọ m ka ị jụọ m ajụjụ, ka iji wee m interrupt ọrụ na arụrụ mmadụ. O nwere any question mmadụ direct to my WhatsApp that I've not attend to. O nwere question m na-arapụ na WhatsApp without attending to it. I take WhatsApp messages very serious because when you send a message na WhatsApp, if you don't reply it with a little chance in when you are in church na phone, in order to tell that person that with him or I want some for message here and I'm a bit free, I will just respond and continue with my work. Sometimes when abu like this, if I want to rest, I take that time to respond to messages before I continue. Please, bikono. Oh, bikono. Bikono. I know that everybody wants to be free. Everybody wants to be connected. Everybody wants to do the right thing. Bikono. Look at the time. Since morning I have not rested. I am still here talking. Tomorrow early morning I will stand up. I will continue till night falls. Bikono. Can you take it easy because call up na bata na phone I don't like it because only disconnecting me immediately. Bikono. Is it good to open the windows whenever I pray? Yes, it is good. It is very, very nice to open the windows when you pray. It is very, very nice. Okay. So we are concluding on biko onye sirimu oji, please don't be offended because majority are carry go the vote. About 2 or 3 people who go make a dream. Please let us talk about dream tomorrow. I promise that by next tomorrow, one nechi, I am going to teach about Oji, how to read Oji. I'm going to teach so that you can use it in a more primary way to consult Afa for yourself. It doesn't mean you dibia. So you must go to a dibia. No. Are you getting me? They won't catch phone.